ụmụnne m ọ na-awụ mgbe anyị na-eto eto mgbe anyị dị very young, our grandparents ha bịa ha sị chai ụwa emebiele ihe ụwa emebiele ụwa kelara ha ọtọ ọrụ na-ale anya mgbe a na-ekwu ihe a ọ mgbe a young girl ga-eyiri naanị pants gaa na ke nwa nwanne papa ya nearby house n'ụlọ uncle ya gaa gote ọkụ. Mgbe a na-ekwu ihe awụ mgbe a na-agba oro oro n'abalị, ọnwa na-agba, ụmụaka pụta egwuregwu. Witnessed m that beautiful activity. Mgbe a na-ekwu ihe awụ mgbe oke na-eme ga-agafe obere nwa n'ụzọ, ọwụ na ọkpa ha agwa ọfụma ya akọ ya ihe bara ya mba ya larụ ya gwa nne na nna ya. Nne na nna ya jụọ ya sị onye ha ka ga-amaghị ekele mmadụ, o mere na ebere ugbu nwa ebe. Ọ bụrụ na that time my grandfather, my grandmother ha na-agụ ya ka uri, ha pụta ha sị chai ụwa lalusecha na ihe emebiele. Mana that time ụwa dị ụtọ. Ugbu a presently emedi ya ka enweghị parents ga-eme ya ka enweghị parent ga-eme ya ka mistake na ọnwa na-agba nwa ya pụta ịbịa gba egwu anwa. Ọ wụrụ nwaanyị ọwụshi planet ọzọ bata, ụmụaka ga-apụta zukọ n'ime abalị na-akwụrụ oro na-egwu egwu butata aka akụkọ na ejikwere rụọ ha ndị ka nwaanyị aka n'otele mapụse ha otele ha ka nwa ma everywhere. Akụkọ na ndị ntọrọ tọrọ ụmụaka ma akụ akụkọ na ndị ntọrọ tọrọ ụmụaka. Akụkọ na nwatakịrị jikwere nwụọchi ịhụ n'ụkọtụ ihe ahụrụ ozu a na-akụ akụkọ na-eshi ushi. Ugbu a na egwu ama alaala. Mgbe m na-ekwu ihe a, the best time eji agba mmiri, eji echu mmiri, eji agba mmiri, the best time youth ji aga iyi ga kuru mmiri wụ n'abalị. N'umere na-eme witnessịrị m ya. Ala anyị ya ihu ụmụ youth bụrụ n'abalị a ga-agbagide ụlọ mmiri, a ga-agbagide mmiri gaa n'iyi na-eku mmiri a na-ala. Ndị ke nwoke ndị ke toro eto nọrọ n'ihu, ụfọdụ nọrọ n'azụ, ndị ka ụmụ nwaanyị nọ, ndị ka ruru anọrọ n'ekiti. Awụpụga apụta, a ga-agachagbo mmiri gaga mmiri gaa ụlọ mmiri like 4 or 5 before chi na-ehu. Ndị ka na-aga skuul onye ọbụla gawa skuul. Ọwụrụ ugbu a na onye awụkwa na ọṅụ ịga ndị eze nwaanyị ka colonize ala mmiri iti isi pụta n'abalị dị na-aga ịgba mmiri. Ị gagarukwa na mmiri kawa ma ofe ikurukwa elu. Ụmụnne m ihe emebiele chai ụwa shingezi ushi. Biko ihe butere m ihe awụ ọ na-awụ onye ahụrụ eze ya rụkọ ya ka achị, onye ahụrụ eze ya rụkọ ọchị gbuola onwe ya, ọchị gbuola ka mmanya. Ndị ka ọzọ ihe ha bụ n'ọnụ ha n'ọwa ikpu anyarị adịghị onye chịghị ọchị n'ihi na ọ ahụrụ eze ya anya ya rụkọ ọchị gbuola onwe ya. Ụfọdụ ndị nọ today, di na nwaanyị nọ today chọga nwa ha mụtabeghị nwa. Ịmụta nwa na-eshiri ha ike. A sị na obi wa akpa onye ọbụla nyaka ya. A lot of them, some of them, not all of them, some of them ma their problem ma ihe kpatara ya amụghị nwa. O nwere ikeke nwoke o shie n'aka ọma that na ihe kpatara ya na nwunye eji ha mụbe nwa na o shie n'aka. Ke nwaanyị nwekwara ike ọma na ihe kpatara ya na di eji ha mụbeghị nwa o shie n'aka. Abịa na side ke nwaanyị, mgbe ụfọdụ ụmụ nwaanyị na-aghọ ọrụ n'akụkụ aka, ọ ga-asị nne di ya ejikwere jiburu ya amụma, o jikwere jie ya oji na ihe enunu aka nne di ebitọrọ ya n'afọ. Agwa ya sị na nne di erighị nwa ya n'afọ, ya ga na ya na-aga akụrụ gbaga elu akụrụ gbaga ala. Agacha n'ụlọ ọgwụ enweghị ihe dọkịta hụtara, enweghị ihe asị the problem na mana ndị amụma na-akọwa dat na ọwụ nne di ya, ọ ga-asọ ọgwụ nne di ya, ya asọ ọgwụ nna di ya, ya ga-asọ ọgwụ nna di ya, ya asọ nwanne di ya, ya ewere ebo ndị na-ele anya ka ọ mụtara ha nwa. Ọ bịahụ n'ụlọ ha ile ha anya, ha chọrọ ka ọ mụta nwa. Mana ime onwe deep down in ha ọ ma ha problem that na ọ ya nwa wụ the reason o jiri ọmụtabeghị nwa. Ọ gaghị ekwuta ọ wụ dị ihe dị otu a. Lede na nwa agbọghọbịa n'ugbo ene toro ime mụọ nwa buga nwa bue 9 months chiga isi agbawasha ya, mpata ọkwa ya bụ efurizie nga ọmụga nwa ya mụpụta nwa anọ ntara. Lege nwa ya anya n'ihu, nwa ya na-ebe dị helpless need nne ya, nwa ọhụrụ ya ewere akwa rapụ ya ga gbuo ala lie ya na ndụ.
etuwene no so gịnị mere something dịrị nwa no 10 minutes izo mala amaghị ọ ya ka achọpụtara ihe mere no pulie ya ga ji ya ebe olire nwa so mgbe ịmụta ebe itiri wepụta ya egwu ha ala ụmụnne m wepụta nwa ọhụrụ mgbe ọ na-ewepụta nwatakịrị anwụọna ọ bụrụ na egide this lady now come and visit ya bụọ ya ọnụ because nwa ahụ oliri n'ala the mother earth oliri nwa ahụ n'ala nwa ahụ na-ebere ya as long as ozu nwa ahụ nọ n'ala na onweghị ike ịta ime enweghị onye matagidere na o liri nwa ya na ndụ sọsọ ya ma mgbe o liri nwa ya na ndụ ọwụ na enweghị onye gidere tomorrow ya abaiga na mmadụ lụọ di ọmụzighị nwa ọ ga-esoro di ya na-achọgharị solution onwe kata nwaanyị dị otu ewepụta ọnụ gwa di ya na adị ama mma na ya mụrụ nwa ya na-aga elekọtara ya ga-elie ya na ndụ ọ gaghị eme itigodi ya mma n'ụlọ ọ gaghị ekwupụta enweta o shiri ịkọta ya ka ya sọwa aka ahụ ịkọtara enwe nwanne di kelere good morning n'ehihie ya sọ gwa ya ọ ga-eji n'ole time o kelee ya n'ehihie mgbe n'ehihie mgbe o kelere ọ afternoon o kelee good morning that means na o kpụla ha gaghị ọwa azụ and ọ ya nwa kpatara na ebe ya gara amụma na eburu ya amụma ebe ya gara ministry ya gara chọọchị na pastọ ya asị nne di ya asị mana ime onwe ọ mana ya serve ka punishment ruru ya ọ gaghị ekwe ekwupụta lewenụ nwa mmadụ mụrụ a na-ajụ sọ gịnị tiri n'ọnọdụ ọ gịnị ka iji lewe nwa gị anya ọbara gị mkpụrụ gị nwa gị na ya mụrụ anya n'abalị mụọ n'ọkọtọ mụọ n'abalị gị ebuge ya gbaga mkpirikpiri na mee ike ya gbaga mkpirikpiri na afọ tile gị emepụta ya azaṅụ emogbu ya ogboro ha isi gị mụọ ya n'udo ọ gịnị mere ijiri lie nwa gị na ndụ na ya ga-emeli ihe nọ na nwa ọ ga-emeli ihe nọ na nwa bete o meliri ihe nọ na amụ bulie ya na-aṅụ ya aṅụ okwe ya eruru dị ige gbahọkwa ya abụọ amawaghị ya amụ nọtere amanụ mgbe ofiliri na ya wee kpochi na ya wee oshishi wigi ya mee ihe a na-eme atụrụ ime tụrụzi ime mmụọ ya si ya ga-emeli ihe nọ n'ime ya ọ dịziere ya izi iburu nwa mụrụ ga lie ya na ndụ kedu ihe butere m okwu ma ebe a medela imagine na this lady nwa onye gidere ihe a na-emecha kọva sọsọ ya mara ihe a secret ọma n'ime mkpụrụ obi ya alụzie dị echi ọmụghị nwa agaghị ụlọ ọgwụ sị na enwe ihe dị wrong with her nyocha ya nyụọ di ya sị na enwe ihe dị wrong with them and o nwere nne di na ikekwe ndị woman na-achọ ka ọ bata ikekwe dị woman ihe na-akụrụ ya ekwu n'ime mkpụrụ obi ya n'ime mmụọ ya nabatahụ this lady ya ewere amụghị nwa ebe nne di ya na okporo ya ugwu mana ọ maara problem ya ọ ma na nwa ya nọ n'ala na-ebe akwa na-ebere ya akwa dat na nwa ihe ike mụ nwa ọ ma na eluigwe hụrụ ya na ọhịa nwa ya ahụ o liri na ndụ na all reason and nwa ọ gaghị ekwupụta na ọ na-achọ solution ikekwe ya ekwupụta ka otu nwaanyị na-eme ihe na-eji n'ishi ya karịa ya esi ka ekwupụta onwe mgbe nwaanyị dị otu a ga-ewepụta ọnụ gwa di ya ọgwa anybody na adị ama ya mụrụ nwa lie nwa ya na ndụ na ọ nwekwara ike iwu ihe ebuteghị amụrụ nwa ha ọ gaghị ekwu ọ ga-esoro di ya na-achọ solution ọ gagodo ebe ọ gara ndị na-ahụ fentin na-ahụ nyogo ha gwa esi madam ya mụrụ nwa shigo n'aka ya ehuru ọkụ ọ gaghị ekwu ya ka ebe ọ gaga ikwute wee bagasị ya nne dị ngọdị ndụ ndị ikpuru anyị isi anya ọcha ndị dị ngọdị ndụ ya sị kedu relationship gị na ya nne dị m ekwekwe na m nabatawo elekwana ihe iji wee bịa ebe ị kwesịrị ịma na ọ ya wụ the reason iji emebeghị nwa ewere ihe niile bụ agadi nwaanyị na-enwe ka ọpa o ruwele steji abaghị ugbu a na-awụ because of commitment because of ihe mmadụ na-amaghị isi ya na ọ dị ya steji a na-aba na-awụ before gị na onye ahụ alụọ na isi biko bịa ka ọ nọ ṅụrịta iyi kọman sru eme mmadụ a na-alụ ka anyị ṅụọ iyi dat na-ekwafụ ọbara mbụ enwebụ onye igburu wu secret naanị gị ma ịkwafụ bụ ọbara enwe onye igburu mgbe igbube ewepụ kapụ ndụ mmadụ n'ihi na all these things na-ebute ọdachi ha na-ebute ọdachi nke a na-enyo enyo ọdachi ndị ike ị ga-aṅụ iyi dat na ihe gbasara ịmụ nwa na enweghị ihe nzuzo naanị ṅụma ga-egbochi amụrụ nwa ọ bụrụ na okwe hụ na ya onye chọọchị hapụ ya ọgachi ike ya ekwerekwere sị enweghị ka ya pa no problem mana ya echekwa eche enye time chee nwere otu isi mụọ nwa ha gbuo nwa ọ ga-ere ya ọ ga-atụfuo ya enwere otu isi gbuo nwa onye ọzọ ma onye igburu na-enwe onye hụrụ mgbe igburu ya naanị hụrụ onye mgbe igburu ya ọ na-abụọ ị gaghị ewere ihe onye mmadụ na-amaghị isi gị kwuru onye akụkọ ihe n'ime in the name of marriage tige nwoke na-enwe problem tige nwoke dị sound na-enwe problem tige na-agbagharịwa na a na-achọ nwa dọkịta elele sọ ọ dịghị oke no problem enweghị ihe dị wrong
ele nga nwe ihe dị wrong mana ọ gịnịzi kama anọrọ n'akụkụ agagharị ele nga anya n'ọnụ gị kọ ọnụ mkpu gị ekwu ekwu onye ọbụla na-asọfa ya nne di na-asọfa ihe n'ọmaghị isi na ọdụ ya ụmụnne na-asọfa nwoke na-asọfa kwa mụta na dị trọmanụ n'ime na ya alụọla nwa ya chọọla nwa na-achọ ya banyere ịchọ nwa enwenye ga ama na ọ shiri n'aka medele na imagine na this lady lụrụ di enwenye gidere ya lụọ di echi ọmụhụ nwa ọ ga-ekwupụta na ya diri nwa ya na ndụ mba onye nọ nke ọ na-akpachapụ anya na o rejiele ama m na aga m apụtakwa na ụwa kere ugbu a na otu ọwa shi too m mgbe m rụọ ụmụazị ihe ọma mpụta ugbo m na-ekwuzi na ụwa kele na o mebisala asị ifo ihe ahụ passive my grandfather so mebiela my father pụta ya sa ụwa mebiela mgbe ihe rụ mma mụnwa ahụkwa pụtakwa ugbu a na mgbe m na-akọ ihe ụwa dị m ụtọ enwere freedom of movement ị ga-aga n'umere na ị ga-eji ụkwụ shi ụlọ ụmụnna gị gaa umere na nwa aga ha na lonely part ụzọ ha na-aga that time ụzọ ọhịa aka karịa aka ịkpa gị na-agajere egbeje onye gafee gị ya sị nna gị nọkwa n'ụlọ nna gị nna iwe onye ebe gị kwe gaje umere na ngwa ga-anọ nwa shi n'umere na gị ga about 1 mile alone eto at the age of 14 gị si iji ụkwụ ishi ụlọ agaghị umere na ị gaghị ije ahụ ya eto at the age of 14 gị si ishi ụlọ na were ụkwụ agaji umere na nne gị ga-achụ nso gị were ụkwụ umere na nwụrụgodo ihe ahụ 2 miles gị were ụkwụ zegbelie gaba ebe ahụ nne gị egbukwe na ihe ọma ala o rutela m nwa n'aka isi ihe ọma ala chai ama m ka ụmụ m ga-ekwu echi ma ọ bụ na m gbawa ha na ihe ọma ala unu anụkwanụ